biko dịka anyị gwara ọnụ na o nwere ihe arụ na-eme n'obodo Umudioma. Ihe awụ ihe ndị Umudioma executive and youth anyị gara bupụta na ụlọ nwanne anyị nwoke Harrison Olumba. Ihe awụ ihe niile a na-ekwu agbara aha hotel nọ n'obodo ihe awụ ya awụ ngwangwa na ngwangwa niile o jiri kechie obodo ma ụmụnne enweghị onye na-aga n'ihu lekwezi dị n'otu o si edere enwedị ihe ike nga isi asaa nọsa ya enwedị ihe ọ na-agada ahụ lekwe n'uji mkpa ma njiri ndị mmadụ na aza abụ ọga ọnụ mana ihe ọwụ edere na aza abụrụ isi ọga ekechi na-ekechi so ọnụ ga-ahụ ka o si aga very soon anyị ga-akpọpụtakwa ya kọọ ya n'ọkụ ga-agwa ya otu ọ ga-abịa n'ụlọ ọtụ a ga-evidio ya na ihe a so leweni ya ọnụ ga-ahụ ihe ụdị mkpa nwere ụmụ ihe ọ kwakara n'ezinụlọ ya lemedela na azụ abụrụ isi ọha enwere onye na-amadị ihe ọ pụtara so anyị ga na-enye ọnụ update ka ewu ka emere ugbu a